ụka ụka mụtara omenala ụka bịara abịa omenala bụ omenala abụghị ịga ọma ọ bụ nke ihe egwuregwu onye nsị na ihe do ya dị onye ọhịa ọka na anọ ịnọ omenala swara ụka ụka mụtara omenala ekechiri ihe niile nke enu etozi ada omenala bụ mbọ ya na omenala bụ ụzọ bifo ụka omenala bụ mbọ ya na ụka bịara abịa na-abata oge mma ọbịa na-abata ebe kelebe bishọp na-emedebe mmadụ abịa traditional training ga-abata na bishọp n'ọkwa ya ìlọ̀pàá yá ẹ̀bí àyè ìwúrẹ́ èso. Bishop Akurọtọ, Bishop Akurọtọ, Bishop Akurọtọ, Bishop Akurọtọ. Onye ọma bishọp Akurọtọ. Anyị ekele
Onye? Igwe na Gabon. Igwe na Gabon. Igwe na Gabon. Igwe na Gabon. Igwe. Igwe in above the highest Nigerian currency. Igwe ni ìkànnì jẹ́ ewu. God bless you, sir. Igwe na Gabon. Igwe na Gabon. God bless you.